Eba kana afọ mmaga anya. Moto bu manas. Amkwana na ino nyundo. Ma body kage. Ni rise ka dove. What do you doctor? I don't know if I microphone. It's okay. I'm gonna make a business. I'm a mayor. I feel like. Okay. Hello, my brother. My brother. Oh, good afternoon. Good afternoon, sir. Good afternoon. The one. How do you doctor? Yes, I'm a doctor. I'm a little in need. In need, did again? Matozu. I need to come up at you. Oblong, I check. Not there, I don't know no good. And young woman, what I'm in the number. On young one, no good. Bomb can put up those kind of tell them. Okay. The only came in the doctor missing. It's Andana Dom. So it's Kamarka guy, I'd number a customer. On your butter, on your butter, no, and I have my name making me. You come no get. I'm arrange up those debe. Because I was in new designs. You want to say, it looks near me. You saw up at a wardrobe. All the honor comfortable. Size your size, Gideon. Oh, continue man when I size yellow. Cannot bomb can not supply guy here. Unless I go to and then many commission and then many coming. Open your go can come. You be mumu. Okay. I know me earlier. You see that my size me there, man. Size. Shut up. Size on your banana. Sizes. Are you okay? Are you mad? I don't go in I'm not mad. I'm a customer. I'm a customer. I'm a businessman. Okay, when you You're not serious. God have mercy upon us. Oh, you gonna weird. Oga, onye ekwe go mmiri apple. Oji go mmiri apple. Na business are easy. Is your brother? God forbid. Hey, He shock you. he say, hey. What are you talking about? More. What's up? And I can more than one base. No, the cake. What do you want? You know, Then Chineke we bosom can make matter telephone blow beside the Benny. And the fellowship. no one or went to the bag. Kaijanon. Chineke is Mose Benny there. Kaijanon, more than I know. Oh, even up again. Oh, be it about I get that. I just have that I will pay for you on whatever. More. I'm going to go up to More on French go. Of a secret. I'm going to kiss him. I'm going to kiss him. Jingo master. Is what welcome. Not a bar. Naga is the boy you want. Jingo master. Hey, Naga you can welcome. More light. Yes. I'm welcome. Then you working at Jingo. Give it. Last year December can be in a look aside now. Go off motor. I don't have a water. You go at what maybe you look. I'm going to observe the fee. I look in a low. I am here. Of those going. I am the money on a look.
It's not what I do. So what do you manapuro no rimo ko kaisi a long grace o bolo. Ada macha. Kamu tahu unoji. Yeah, ojo kwa. No, ojo kalendo. Yeah, those go to no expenses. Oh, why you put on kwa ka ke mo. Adam kai no ya. George in case you want them. Ai George. Yeah. O George. Imes fakas na wula yi. You need stress. Kiwe go go one. Yeah. I got to buy from kind of moto. I don't know what to do. Kambu. Yeah, it is I go my moto. One of what I can. E ka cheka njila aka. It is stress. No. Or give you tell money. Arize wanda. Mana kwa mtu no joke. Oh, what in ka juera. Agodiata. Dele na mama. Oh, yeah. Ise. Akunju tamaji pulo maji. Ise. Moto afu iluku ya aka. Ise. He shock you. Ise. Ka onwe ndị ji aka ka ụlọ nka ka ụlọ nka dị aka. Gịnị kwa iji ana? Ọkwụsị na n'ihi egbe echi de poison ya no ọ ya nwụ kete sọ nwụ ọkọ nwe nke nji. Ka onwe ndị ji aka ma ọ nwụ. Ọmụbe ya. Nga nwụọ onwe ebe anyị na-eje. Anyị kere agbara mbọ dịka nnukwu kesi na-acha atụ n'igwe. Ma gbara nga nwa na ebe anyị na-eje. Ọdụrụ nke ọma ọdụ ebe men. Ife onye na-akọ enugive okwu. Ị na-awọta ife ọ na-ekwu. Mba Ọ si eme ọ na-egwu egwu mgbe a na-eje ozi. So meet them sona ka ndị ji ozi. So nwere enyi nwoke ngo moto. Ogolo fu na December last year. Ogolo fu last year go ọzọ na February a. Ọ sị na gị na classmate gị na bido ịgba mbọ mana gidi ina igo moto last year go moto this year. Ọ sị na ọchị mimi na gị. Na ya ọ ya banye n'ime ya n'onwe. Okay, nwụọ ya. Nwụọ. Wee na-asị ka mkpokọ nnu phone ka onye nji aka. Ma gbasa ka wee na. Bọjọ. Enweghị ife ọ na-egwu ọka m. Ọ bụ ya nụ ya. Ya so uru plan kwubebe mbegbu m. Ọ bụrụ onye nwe. Okay, ika don't worry, I'm one ka akwara ma anyu mo no because ogina kan fu. mba tingocha nkọwara my brother. Gi yo nam o ba ki we iwe m. O won ya yo. Tingocha nkọwara na ọbẹ̀rẹ̀ na don't break me. No. Come on, Biko. Ọsùn ní jíọ̀ ní kí o sí. Fọ́tọ̀ ní ká àpọ̀ ní ọ̀sán ọ̀pọ̀lọpọ̀ ẹ̀dọ̀ wọ́n nẹ́m. Awa, mundala. Biko wata bem no ngi de gum dem. La siki de mo fo. Mba etu lo mu o nya bo so. O kam mi de mo de ka su ye ba. Bi ti onu. O kam ya, la siki. Biko. Adam. Moto de. Ka bi aso. So yi mo bi be gum. Wow. Jinwa yo. Sino gini kimere ndani. Onwere eme ndị amị, onwere eme ndị a. Ọ arụ ofu na do afọ a. Okpuru m jee barracks. Ọ bụ na ofu onye atimi ya ọ kakala m mma. Ọ nọkpụ jee barracks no onye tise m ibi eti. Onye na-azụ bulbutu n'ugbo a n'obi m. Onye na-azụ n'ugbo a n'obi m. Mfe nti ya agba mmiri. Wow. This matter ko ezigbo serious o. Ahụ nke nyola abeg before na-ekwucha abeg bulbutu n'ugbo a n'azụ onu m. Sorry, ndo. Ndị ụwa nwee ka ọ dị. Woli anwa yondo. Ọ dị ka ada ya ndami biko. Imana nda. Maka na-aga. Ọ dịkwa ka gị maka a na-akpọ. Na-aga. Sorry. Some people do wicked. Go and ask your grandfather.